aka ya weburu onye iro nke Chukwu kere ya. Ọ dịkwaghị onye nwere uche ma ọlị. Hara anyị emeghewo na hara, ume emeghewo na hara, anyị erukwaghị otuto gị. Hara anyị emeghewo na hara, ume emeghewo na hara, anyị erukwaghị otuto gị. Be merciful to us, O Lord, because of your abundant love. Because of your great mercy, wipe away our evil and iniquities. Make us clean from sin, for we have recognized our faults. Haratono, anyị erukwaghị otuto gị. Hara anyị emeghewo na hara, ume emeghewo na hara, anyị erukwaghị otuto gị. Hara anyị emeghewo na hara, ume emeghewo na hara, anyị erukwaghị otuto gị. We sinned against you, only against you. We did what you considered evil. So you are right in judging us. You are right in condemning us. But Father, have mercy upon your children. Anyị bụ ụmụ, anyị na-asa ahụ n'afọ. Ebe ọ bụla anyị siri mee gị na gbaghara, biko eze. Anyị nọ na-ejegharị, anyị nọ na-ezisa n'ozi ọma. Ihe anyị na-akọwara ha bụ pisa zọpụta ndị nne, biko eze n'oho. Ọ ga-abụrụ onye mgbe ka anyị ga-anọgide na mmehie ụmụnne. Ajụrụ nwa tinyeburu nne ya ọsọ beju, ajọ ya gị.